Welcome to Dot Culture and Dot Value TV. Tụọ anyị anyị abịala n'ụbọchị nke taata wetara inu Igbo ma kọwaa ya. Nke mbụ, anyị na-ekenegodo unu na nkwado niile nke unu na-enye anyị, otu unu si na-efollow, na-alike, na-eshare. Biko, ọ ya dị nwoke mma, dịrị nwaanyị mma. Inu nke taa anyị ya atụ, inu anyị atụ taa bụ inu na-asị na nwata luo ka ọ ya amụ ife ọ malị, ụmụnna awụrụ ndị ilu. Hey! Nwata luo ka ọ ya amụ ife ọ malị, ọtọ ụmụnne ya ilu. Nke mbụ, ma tupu m ha akọwagodo inu, biko, nwanne nwoke na nwanne nna nwaanyị na-ege m ntị, biko follow, share ma subscribe, ka anyị ghara ịtụfu oge unu, ka anyị jee n'inu nke nwa ma kọwaa ife ọ pụta, maka na inu nke taa akpụ ma luo nne, maka onye onye mara inu Igbo, onye afọ ya makwa ya na-ekwu okwu. Asị na inu nke apụ ntụ inu asị nwata luo ka ọ ya amụ ife ọ malị, ụmụnna awụrụ ndị ilu. Nke mbụ, n'oge mgbe gboo, mana inu ife mgbe gboo, ọ ya aga nwata ma okoro ya aga, ọ na-eto, o nwere ife ọ ya aga ọ na-eme, ọ wụrụ odogwu ma ọ wụrụ ofu ogolo, ụmụnna ya asị a, ụmụnna agwa nna ya, Nweke, kpọọ nwa ya afọ Chukwuemeka ya bịa nzukọ ka anyị mara ịkpata o ji wee mee ife. Asịsị kpọọ ya, ụmụnna akpọọ ya, sị ya, Chukwuemeka, asị na ije mba jee zuo ori. Asị anyị gbara ndị be anyị adịghị ezu ori. Ụmụnna ata anya afụ ma dụọ anya ọdụ ma gwa ya na o mekwa anya ọzọ, ife fa meziri odie. Maka ndị Igbo ji wee na-asị, ndị Igbo ji wee na-asị ka nke taa gaa ka a na-agwa onye ori. Ọ mụ na ya agwa gị ya, o sị na nwata ruo ka ọ ya amụ ife ọ malị, ụmụnna awụrụ ndị igwe. Ka ebe ndị ụmụnna ya esi awụ ndị igwe o nke mbọsị ụmụnna ya akpọ ya na nzukọ, sị ya ka fa dụọ anya ọdụ ma taa ya ahụ, patachazi anya ahụ. O nke nwa afọ ife ahụ atacha ya ahụ na-emekwa ife ahụ, ma ọ ka na-emekwa ife ahụ mgbe afọ ụmụnna awụrụ ndị igwe. O nwere ike ọfụ onye isi nzukọ n'ụbọchị afọ si weta ya ahụ, ọ sị ọkwa mụ obi nna ya, onye nwa onye so iwe eme ife eme. Ọfụ onye nke nna ọtọ ha ka ọsị ọkwa onye nke ụmụnna awụ ya, ụmụnna awụ ndị iro. Mana ụmụnna ekwesịrị owu ndị iro, maka ụmụnna na-azụ ya ndụ. Onye ka o ji wụrụ ofu ogolo ma wụrụ nwata, maka onye kwesịrị onye azụ alụ ndụ ọ mara ife ọbụla a na-azọ ya ndụ, ị na-aba ọfịa. Inu nke nwa dị mma, ma ọ dị mma ma dịkwa mkpa n'isi nwa nwafọ Igbo ọbụla. Onye ruo ka ọ ya amụ ife, nwata ruo ka ọ ya amụ ife ọ marị, ụmụnna awụrụ ndị iro. Mana ụmụnna ekwesịrị igbu ndị iro, maka ụmụnna chọrọ ka ha mee ka ị wụrụ mmadụ. Ndị be anyị, ka otu ka inu nke nwa ama na ịghọta ife na ya ma mụtakwa ife na ya. Inu nke nwa dị mkpa ka nkwukwu ọzọ. Nwata ruo ka ọ ya amụ ife ọ marị, ụmụnna awụrụ ndị iro. Ụmụnna ekwesịrị igbu ndị iro. Ụmụnna na-azọ ya ndụ. Ụmụnna bịa ka ha mee ka ị baa uru. Ka ebe a na-akụ inu nke nwa, ka ebe a na-atụ ya, o nwere nke gị na mmadụ ya na-eme ife, isi ahụ nna ife anyị na-emekwa ime ya, ọ ya agaziokwalị, ọ dịghị ka ị na-awọrị ya awọrị. Ọsị ya gwa ife nwa onye ka ịwọ gị ya agwa ya ị na ịma nke ime gị ịfụ gị ife ha bịa n'ilu, maka a sị na a sị na ife okenye na ana wepụ nwata rigogoro elu ukwu osisi, ọ ya afụrụ ya. Ịma gị ife na-achọ ime, ị na-agwa nwa nwa nna Emeka, emekwana ife ị chọọ ime, imekwa ya, ọ ya agaziokwalị. Nwa nwa atụghị ilu ozugbo, sị onye ka ịhụ ọ ife ndị ọzọ na-eme, asị ya gbazina. Ọ bụ ebe a ka ị ga-esi wụrụ ndị ilo. Nwata ruo ka ọ ya amụ ife ọ marị, ụmụnna awụrụ ndị ilo, ọtụ ụmụnna ilo. Ndị be ahụ ya adịrị anyị mma. Ka emesịa.